bi video nya ka ngwa bi o awudi ya pori ebe ko ba pa video video la video la ko ba ja ka abega igwe kwesịrị butu ụzọ igwe butu ụzọ achọwa ya ọ na ịgba na oke speed ne mama boy say got some friends here madu I want to go ebe a hi officer aso the last secretary enwere awụrụ m hụrụ ya bete enwe ndị mara ga awụrụ joy madu even I will make a good instrument ebe a na Sunday mgbe ọla ga-abịa Sunday ka ọzọ again aga rukwanum